Good evening, sir. And you no share of my give each and any day make crusade. No chef ma give each and the day make miracle crusade. Branga bag getting get everything. Gama Brahma Brook and Kapa. The way for Nana like a pilot of a lasso. Turn us. Then now hold the quagga. I hold him. Yes, sir. I hold him. Sahold again. Yes. Ah? Yes, sir. What put that can I transact? Sahold again. Yes, sir. Turn curry. I put a key when it's a hot again. I hold them. Ah? I hold them all. Fapa neria ni moto. Fapa neria transact ni moto. Okay, sir. Fapa neria transact ni moto. Mapinka. Bucket get back in or bucket against a hot again. A hot quagga. I hold them all. All shop can no. I'm shop them. Bucket would you check one and get a case? Ah? Yeah, bucket. Beans. Cow beans. Aha. Aha mu onyechi. Onyechonya. Onyechi anazodo. Oyechana so the commissioner no yana. Enya, the phone of money who got all kind of chamni who ya baby to me. Commissioner no yana. Lagos State. Get a can. Ana mere ahịa. I get a kid again. Foodstuff. Come with up here. Yes, sir. She kept one bonna. Okay, sir. A lolati. No, sir. A mubolamwa. Yes, sir. Tired, but not tired single mother. Mwagene. Nwa nwanyị. Onye ka emụrụ ya. Ọ enyi m nwoke. Enyi nwoke ka emụrụ ya. Yes, sir. Ọkwụ ụgwọ isi gị. No, sir. Gịnị ka ọ gwara gị iji gbasa ụkwụ eji okpu mee gị take in? Ọ sị na m ọrịa nwa na anyị ga-alụ. Gị bụ ha okwu. Yes, sir. Iwe onye ebe? Anambra State. Ebe na Anambra? Ojoto. Ebe na Ojoto? Ọnwa Ojoto ka m bụ ọnwa ebe ọzọ. Nne gị na nna gị dị ndụ? Sọsọ mma m dị ndụ. Mpa gị anwụọna? Yes, sir. Donna. Gịnị gburu mpa gị? Ọrịa gburu ya. Commissioner watch him. Lagos State. Mmadụ ọtala gị arụ mbụ? No, sir. Ị taala mmadụ mbụ? No, sir. Mmadụ ọlụgharịrị di? No, sir. Ele agwa ịma anọ gị n'ime jọrọ njọ sọm ụmụ nwoke na-akọmplen karị ka ụdị agwa jọrọ njọ ịma ị nwere nke onwe gị notisiri adịghị ama ụma maka echi nwoke bịa fọ ọlụlụ. Okay. Iwe ọkụ. Nwa agbọghọbịa na-eji ewe iwe ọkụ. Iwe ahụ o ji eme gị ga na-atamu atamu. Yes, sir. Okay. Nwa agbọghọbịa nwa aja ya ara ntamu dị n'ime. Kpọta ịnọ ya bụ ajụọ gị sị nwa onye ara nọ n'ụlọ unu ga-ese mba. Ịmakwasa ara dịtụ gị n'ime. Gị nọrọ ihe ma ajụọ gị ma nwere onye ara njụkwara gị ahụ ọdịkwa gị ga-ese m mba. Bibili ọtọla azụ njọ gị ma ahụ ọdịkwa ga-ese m mba.
Onyara. Ibalaji Otele. Sir? Ibaraji Otele, Ibaraji Ike. Akpụrụ m ya akpụ. Agba. Adrum ge Ibalaji. O nwere m ajị. My boy, Ibaraji. Ebregugu. No, sir. Ndara ha chola go sombo. No, sir. Ihe ọdịdị oji atọ gị. No, sir. Ụmụnne gị ọ dị ole? 7. Otele Rosanna, mma gị mụrụ. Yes, sir. Enwere nke na-eji aṅụ goof. No, sir. Nwoke ọ taala gị n'ime moto mbụ? No, sir. Imele nwaanyị na nwaanyị mbụ? No, sir. Iji ihe ụmụ nwaanyị a na-eji awụ n'otele, iji awụ n'otele? Enwere m ya. Otele gị ọ nọ na WhatsApp nwoke? No, sir. Ị kpọla tempe 20, ị kpọla ya mbụ ga? Yes, sir. Ị dị afọ ole? 31. Nwoke ị chọrọ ebe ka ọ ga-eshi? Ebe ọbụla. But ya wụrụ onye Igbo. Mmadụ ole tarala gị? Mmadụ 4. Atamaghị eji ebe akwa? Mba. Enwere ihe atara gị ụtọ aba mere ha shiri Otele wọpịa ga-eba mmanụ ọkụ? No, sir. No, sir. Ihe na-ashị n'ahụ gị mbụ? No, sir. Ihe na-ashị n'ahụ gị mbụ? Ihe na-ashị n'ahụ gị mbụ? Nna anyị ọfụma. Ego enyela odi mkpu ị na-eti? Take it easy. Take it easy. Coming. Take it easy. I'm coming. Genotype, okay? AA. Blood group, okay? O plus. I have one number, okay? 091 21 Name us, say so. 14 77 26. Okay, man, you have a live on social media. Yes, sir. Congratulations. Thank you, sir. What are the number? 091 21 14 77 26. You your first time, baby. Yes, sir. All my first time. Okay, man, you have a live on social media. Yes, sir. Okay. Hey, lion. Team knock on you say deport. I don't want that laughter from you. Okay. Hey, church here, bring your time. Okay. Don't come here, give me a taco shimeza. I don't want it. Okay, sir. Anyway, oh. Ndebe. The way for no na get below take lazo. Aslang get on balela. Or I'm called. Mslag get on, chile kaba. Come on, drop that phone on the floor. Drop where get lazo chile kaba. Or I'm called. Ibranga bia faragam. Let walk where the knock or watch it. Branga bia ton argam immediately. It's a motor, sir. Damn you. Let all the knock a fire extinguisher. Bianca be faraga tam. I sang a Crodia, I don't want that laughter. Okay, sir. Edia fole. Afam Buchiso. Say Edia fole. Oh,
Dim Abo 22, sir. Is it? 22. It is 22. Yes, sir. Kebishna, watch I. Lagos. Shh, come on, remove that your hand from your waist. Keep your hand straight. Sorry, sir. Anyway, because Keep your hand straight. Keep your hand straight. Turn naso. Turn naso. My hair turn naso. Ibranga bi ile miro. Go with me. Look front. Look front. Look front. Look front. Yes, keep that your leg straight. The walk straight. Lewanya front. Lewanya front. Asking Lewanya front to turn. Lewanya front. Le body. Ichapara suit eje egumiri. Whatever fast pia, what else okay pia? Es krodia. We can't. Vro kwato bianga bia faragam. Ga front over kodo yen when I say cosel. Okwe adlota. Okwe na aka ga onyeka. Okwe na aka ga leke kibu. Ukumu. Them you ha bon hata. Onye reri. Ha bon hata. Ma bingo. Pia were phone okay? Okay, sir. And in when Draga Pia Mega Fata a church here will bring you down to the Kabako. Yanon Gazaga Sayaki wish for money. What Pacano Luge, what Pacano Luge, what Pacano Luge. It's in your marker, no. Where we share the knock a power bank and a boost to phone out. Hey. It's a hey guy, you want what a hey guy here now. May put Togi here. It's a hey, I mean, when he bring it to him, hey. Jesus. Okay, sir. Yes, Jesus na agreement. Ebo ga Jesus nga. Ebo ga Jesus nga. Owara ya bagi. Come on, them you. Chileka magoko. Ebo ga Jesus here. Sorry, sir. Okay, man, here mere back up on social media ni nga niru. Yes, but because Kowalum Kifimini. Remove that your hand from your head. Okay. Awonyi Igbo kewu. Awonyi Igbo kewu. Abum. Ihe ọwụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum nga niru mewe gị interview. Okay, ihe post. Ọ ihe ọwụ. Hey, Amakom. Okay. Okay, Gawaniru. Remove that your hand from your head. Yes, Gawaniru o. Anyway. But I'm gonna guess about my power. Hey, I'm shy. No removal of video, which is shy. Chileka Magoko, which is shy. Chief, that's on to back. Chief, to come back. Okay. Ahage. Chisomonya. Okafo. Wonya be. Anambra. Ebe na Anambra. Ojoto. Ebe no Ojoto. Demili. Ijango shisha. No, sir. Ijango goof. Tama mi fable goof, sir. Ingu be goof mbo ahia de no ahia. No, sir. Igarola akwa mahadum. Igarola akwa mahadum. Yes, sir. Hello la akwa mahadum egara. Babcock. Gene ke egro. International relations. Gene way international relation. Define it. That is what I studied. What is international relation? Then define it for me. A relations between Yes, remove your yes. Norotungana. What is international relation? relation